ije ana m anụ esa egwu Igbo aye anụrụ m ya na ntị echilo omemme na-eme ya na omejọ na njọ yo nke onye na-eme kekwe ya bọ ya asị na nwa malife ka ndị okenye kpọ eju okwu ụmụnna maka na nwata mebe ọfụma akpọ onye omekanna esa ọ bụrụ maka the light bearers ndị wetala ife na Amaja autonomous community Enugu Esike ndị ifeọma na-adị mma ndị na-eme ka afọfa si aga ndị Chukwu gọziri agọzi maka na nke onye na-eme kekwe eji abọ ya esa asị m jidekwe kunuchi o jidekwe kunuchi o n'ome mma anya na mmaghị yeyi asị m jidekwe kunuchi o n'ome mma anya na mmaghị unu ga-adị o the light bearers unu ga-adị o the light bearers unu ga-adị o the light bearers unu ga-adị o na-enye ife mụnyenụ m ife ka m fụ n'ụzọ unu ga-adị o unu ga-adị o the light bearers unu ga-adị o esa ije egwu Igbo ka nkọlụnụ ka o si bidonu ka anya bụ ife si malitenu maka na nke onye na-eme kekwe eji abọ ya nọ James otu onye Chukwu gọziri agọzi CEO Sarah Capital Investment wee gbuo obu si ka fanyelụ ndị be anyị aka ọkachasị ndị ife dakwasịrị maka na a na-esi n'ụlọ malụ mma wee pụọ n'ezi okwu Igbo ọ kpọrọ nya bụ oku ndị zara oku na fa karịrị akarị Charles Onu Chalon pioneer member the light bearers of Amaja ndị na-enye ife Michael Osaija pioneer member the light bearers of Amaja ndị na-enye ife Emmanuel Onoja Emma Black pioneer member the light bearers of Amaja ndị na-enye ife Engineer Godwin Joko pioneer member the light bearers of Amaja ndị na-enye ife ndị fụlụ obodo fa n'anya maka na ndị fanyelụ aka erika ndị ife dakwasịrị
mana fabia mekpoto ije makana konye na-eme kenya oya asim jidekwe kunuchio no memanya na mayo esa asim jidekwe kunuchio no memanya na mayo unugadio delight bearers unugadio delight bearers unugadio kadi kechi nenche na la babu unugadio delight bearers unugadio mana kaga basilinu fawetu banu sino mamuzi soso ndi fenes ike kama na fa ga-etinye anya idozi obodo anyị Amaja Autonomous Community fawesi kedu afọ anyị ga-aza Injinia Godwin Idoko wee sị na anyị ga-aza the light bearers maka na ife amaka fa wee tụba ndụ si na ife izizi fa ga-eme ime ka ife dị ọkụ eletrik project na fabidolia mana ịmago na onwere ifeọma na-adịla enwe ọnwụnwa corona virus na lockdown wee wuchie ọtụtụ ifemele fa wee gbanata breki mana ịmaga ife dị n'ụwa na mgbe onye na-eme ọfụma ndị na-akụrụ ya aka na fa na-epe mpe mana ọ gakọta nwee nsogbu n'ụwa niile na fa na-etinye ya ọnụ ụfọdụ si na fe erigo ego ụfọdụ sikwazịrị na ewetalụ petishọn mana na nne m gwara m ikpe mara eziokwu n'ụwa ahụ ikpe mara eziokwu n'aka azụ dị ya asị m jidekwe kunuchio n'ome mmanya na mmanya egwu Igbo asị m jidekwe kunuchio n'ome mmanya na mmanya unugadio the light bearers unugadio the light bearers ọkụ na-enyife unugadio the light bearers unugadio anyị wee na-ekene the members of the rescuers of Amaja electricity project ndị gbalụ mbọ
aka ọnụ jide ofu obi ma gbasie mbọ ike fụ na ya bụ projekti ebido na ọ ga n'iru. Anyị na-ekene James Oti, MD, CEO, Zara Capital Investment. Onye ọdịmma ọra na-atụ ụtọ ya gazie. Anyị na-ekene Charles Bonu Chalon, MD, CEO, Chalon Integrated Services Nigeria Limited. So if ị na-achọba ọganihu ya gazie. Ebulu m ekene onye ka m na-ekene Emmanuel Onoja, Emma Black, MD, CEO, Manager Freight and Forwarding Limited. Onye omume ya na-atọ ụtọ. Anyị na-ekene Engineer Godwin Idoko, MD, CEO, Winnie G Motors Nigeria Limited. Nwanne mmadụ ya gazi. Anyị wee na-ekene Michael Osai, Manager na Sterling Bank PLC, Ilorin, Kwara State. Nwanne mmadụ ya gazi. Christian Odo Agbadagba, MD, CEO, Noble Christian Zai Nigeria Limited. Nwanne mmadụ ya gazie. Ndị fụlụ obodo fa n'anya. Hilary Chigo Ogbonna, MD, CEO, Bosco Fabrics Nigeria Limited, Ọkwụlọka. Nwanne mmadụ ya gazie. Ebulu m egwu m je ekenenu onye ka m na-ekene Diki Osai Ernest Anene, MD, Director, Divine Lead Properties and Global Ventures Limited. Nwanne mmadụ ya gazie. Dikin Stephen Osai, Pastor in Charge, RCCG, City of David Parish, Harper, Maryland County, Liberia. CEO, Great Favor Incorporation, Maryland, Liberia. Chairman, Nigeria Community and Descendants Union of Liberia, Maryland Chapter. Nwanne mmadụ ya gazie. Anyị na-ekene Ọdụgụ Daniel Valentine Chinwendu, CEO, Dan Divine Associates Limited, MD, Heroes Integrated Services. Nadele mma. Ebulu m egwu ngwa jebenu onye ka m na-ekene Chinonso Edwin Idoko, MD, CEO, Fortress Blend Limited. Nwanne mmadụ ya gazie. Mr. Sunday Ejike Ogbonna,
Nigeria Limited. Nwanne mmadụ ya gazie Mr. Ikechukwu Asanya, MD, CEO, J&M Global Investment Nigeria Limited. Nwanne mmadụ ya gazie Mr. Kevin Ako, MD, CEO, Kevites Investment Nigeria Limited. Nwanne mmadụ ya gazie Mr. Felix Okechukwu Idoko, CEO, Okidoks Resources Nigeria Limited. Nwanne mmadụ ya gazie members Amaja Life Bearers. Unu erikanu egwu Igbo. Makana konye na-eme kekweja oya. Makana konye na-eme kekweja oya. Udokwuo. Egwu Igbo. Ana manu ọkọmen. Asị jidekwe kunuchio. Jidekwe kunuchio. Jidekwe kunuchio. No mema na mayo. Hey. Asị jidekwe kunuchio. Jidekwe kunuchio. Jidekwe kunuchio. No mema na mayo. Unugadio the light bearers. Unugadio the light bearers. Unugadio the light bearers. Unugadio. Unugadio. Unugadio the light bearers. Unugadio. Hey. N'obodo ọbụla na-aga n'iru nu. Na-enwezili onye na-echekwa ya nu. Ebe ife na-aga nke ọma nu. N'onwere onye nọ n'isi nu. Anyị ebule ekene o. His Royal Highness Igwe IC Idoko Ohabike 1 na Amaja Atlas Nigeria Limited. Igwe na ị ga-adị. Asị jidekwe kunuchio. Jidekwe kunuchio. Jidekwe kunuchio. No mema na mayo. Anyị na-ekene ndị niile akpọrọ oku ma fa asalụ all members the Amaja Light Bearers. Unu ga-adị ka echi na-echi anaghị agwụ agwụ. Unugadio. Members Amaja Light Bearers. Ndị eji eme ọnụ. Ndị fụlụ obodo fa n'anya. Unu erikanu. Ma nwoke ma nwanyị. Unu nwere ebu nwee mpụ. Ndị gụrụ akwụkwọ na fadị ya. Ndị ji nkụ egwu igwe na fadị ya. Ndị nwere ọkpụkpụ si na fadị ya. Unu erikanu. Ma onye mkpọrọ afa, onye ma akpọrọ, unu niile ka m na-ekene. Ya dịrị unu mma. Ezinụlọ unu ga-abụ agamnihu. Ife ọmanya akọkwa n'unu. N'afa Kraịst onye nwe anyị. Amen. Asị jidekwe
the light bearers. The light bearers. Hey, sawa. Yes, sir. Ka m kene nna mụrụ m nwoke dị umeala Mr. Samson Ohabuenyi Idoko, ikpe mara eziokwu aka azụ obi ya. Ị ga-adị ka echi anaghị agwụ agwụ. Nne nwere obiọma Mrs. Christiana Idoko, ezigbo nne m fụrụ n'anya. Ya dịrị gị mma, ogologo ndụ na arụ isi ike. Ndị nchetalụ na ndị mechetalụ onye ewe n'iwe nke onye na-eme na-agazie. Asị njidekwe kunu ji o, jidekwe kunu ji o, jidekwe kunu ji o, n'ome mma anya na mma anyị egwu Igbo ọma. Asị njidekwe kunu ji o, jidekwe kunu ji o, jidekwe kunu ji o, n'ome mma anya na mma anyị unu ga-adị o, the light bearers. Unu ga-adị o, the light bearers. Ọkụ na-enye ife unu ga-adị o, the light bearers. The light bearers. The light bearers. Unu ga-adị o, koko. Unu ga-adị o.